One ego, where go, no ego, yapawam. Ego dia. Onye babalo si bon. Kawanya azu. Odume jene duna nye jenu. Mana masili kesi nasi nice. Uwela kana bobulego. Ibabo onye logi mo owo iwo. Ase mo onye akpalo si bon. Kawanya azu. Odume jana akụ jaja. Odume jana akụ gbo. Wala kana bobulego gi chekina. Ozo pụrụ ini ego. Anya zo pụrụ ini ego. $1 pounds. Ozo pụrụ ini ego. Imani na little prophet emerige kwesu. Sanaba sidi. Waraba kukum. Odumeja mwangu. Odumeja bogotego. Odumeja bialige egu. Araban kunkum. Mana nyabo de bebia logu million. Little prophet in okuzu. Ozo pụrụ ini ego. Abo ozo pụrụ ini ego. Bolu meja ki wokuzu. Ego mo tibugo kala tibu amonsu. Ego na etigbu ogbenye etigbu amonsu. Eja tibu ozo pụrụ ini ego. Aka nle bịara ọnwụnwa mmeri ọnwụnwa. Jesus ki ụmụ cheki na kunu du meka kene chukwu. Ihe tikwu na be ni odu ele gira gota. Ọkwanyele m gota. Bulu mu tinya na gota. Ibe na eseni. Uno si na mmabu ya broda. Mwesi ya na broda dirola aka nri nugo egwu. Ozo pụrụ ini ego. Ozo pụrụ ini ego. Cheki na workers. Ozo pụrụ ini ego. Na solo ni kena shi na gara ọ dịrị izi. Onye melile ede mpe melile. Ọ bịara ọgụ mmeri ọgụ. Amụrụ m esendili esen. Ezili ebe nọ. Yọnka gụrụ maka ndị mpe. Na yọnka gụrụ maka ndị mpe. Onye ugbo bara ata bụ akụ. Ma onye gbọtara eti ya gara agba. Mba chekwale ikuku okwu ebe ahụ. Na yọnka gụrụ maka ndị mpe. Ọ dị iri dịkata rakadakada godo ogologo ọzọ. Etitere na rakadakada. No, you're not speaking in tongue. I'm speaking in tongue. Singing as to the pebble, the pebble. I know, man, got out jam more. More than rather than stage. You can't grab. You can't go like you as soon as you will go back. No, even in the Azulina, they can was a good to look at it again. Thank God, I'm on one. Magana bela jakwa. Rora, isi ni ga nyi we million. Ire ke ye nwa de yeri ne go we definite ya. O we defeat ya. Definition biara ya. Onwa biara ke wori ni we so ro won. Wo wori ti won so ro won mu. Thank you, the little problem. Manado kwa gagba wo. Dictionary is a place we obo ipo ka mo. Chai. No kwa leko ipo ke sulu ya. Dictionary is a place we obo ipo ka mo. Even to Wow. Yeah, come push your guys. Can I check you? So yeah, we checking over ya pati ya mi ho mi. Yeah, ministry mo. Yeah, ministry mo. Keep telling them mother because of what you want to do. Namana chokwa gagba wo. Udi ya bia kwalu ru na agbo. Udi ya bia kwalu ru na agbo na onye ji ede percent trap ade okwo. No, onye bụla ede mpe na nlaburu man. O si we se mu iwe akpo mi ru ụtụtụ. Kwesi ya na ọ bụrụ pọchọ bụ nke mmụọ. Tere ibe ya eme onye ọbụla ede mpe kwere n'aka. Onye bụla ede mpe kwere n'aka. Aje pọchọ sanitizer. Ịkwọta bụkwa na o nwe ka ike itiwulu aka. Na aka nri ka eji ọkụ wee bịa. Kena ma kpọ gị broda. Nsi eguru atụ n'ụzọ sị na ọ nwe ebe nke etinye o wee tọọ ụtọ. Nne ga etinye nya ebe ụsị ya nwa. Ma ebu mmanya mgbe o jikwa. Onye bịa kere eje bụ ede mpe. Ikilisikwa aka ọra. Achọ broda. Wa udi isi mmanya ya n'ọnụ isi ya ji anọ tembia. Bam! Na akwali akwa. Aya. Akwali akwa. Sandra bụ Jesus abụrụ maka onye ngwụrụ onye gbọta etiara aka n'akpa. Cha. Ụla mmadụ mara. Ụlọ odumeje nwere mmadụ ka onye ogbu jikwuo. Wa! onwe deliverance eji eti ntiti aka eti. Na makashi ya. Na manya ka gbaru. Amasịrị nya isi abụọ gba nnarụ. Ya bụ ekene nwe ihe chukwu. Ọkwa nnekwu mma ka etolu. Na ọ dị ọkụ isi yo. Nnekwu mma. Ọ dị ọkụ isi. Mba. Ịmakwu ya bụ na ede mpe kpọrọ gị iru ụtụtụ. Ewe. Ha ga-awara m ozi ọma. Ozi Chineke. Ha ga-awara m ozi ọma.
Bozi tukuziri mwe. Agabana muzioma onye juru ese. Kwa ya agawara muzioma. O mekwala ya otu ozi emere m ya. Ịma na-echi ihe echi. Ihe ọ na-eme. Naanị ya mere ya. Ịma na-echi ihe echi. Ime mekwala ya otu ozi emere m ya. Ịma na-echi ihe echi. Ihe ọ na-eme. Naanị ya mere ya. Ịma na-echi ihe echi. Echi ihe echi o naanị ya na-emere m ya. Ịma na-echi ihe echi. Ihe ọ na-eme. Naanị ya na-emere m ya. Ịma na-echi ihe echi. Aga m ebe na hallelujah buru. Mpara hallelujah, para hallelujah. Bugara ya eze Jesus. Ọgụ anwụ ọnụ ọnụ mapụrụ ịkọ ya. Aga m eburu hallelujah buru ya. Para hallelujah, para ya. Buru hallelujah maka na o mere m merie nya bụ aka ndị ọnụ. Ihe anwụ o mere ọnụ mapụrụ ịkọ ya. There is no more temptation against the Jacob definition against Israel. Give more guagor, more weak, and Magwan, more Banasaru. Killing, wo, Kenny, kilo, do a zero, do any yozu. Or no one can temper a bupe chicken. They are not the wrong. A tamparania, I know now, Vam. Jaguar, Bundi de Siagigo, Basi, Rubame Mela. Jegwa pundi nesiagi go basi o na China efe no di ndu chanyi di ma o chanyi marama chanyi bu somma obu odogu na ya dike na ya eze odogu na ya dike na ebube jejogu odogu na ya dike na ebube jejaba odogu na ya dike na ya obodogu jejaba odogu na ya dike na ya eyi odogu na ya o mere meri ogu obodogu na ya dike jejaba odogu na ya dike na ya eti buru maka nri obodogu na ya Edumutuku je tukudulu nata. Imadu meje wedulu muna. Jesus odogu na ya dike na. Imabu change buga, o change buga. Omu Chineke onye no lepele onye no labu na abu ya soluto be Chineke o dirizi. Ni melile. Ine pele. Ina si Chineke nna. Sego na si Chineke na nwa kwuchi giri anya le ga akakwatu anya na ma obwa so ma nu nwo ko ogwa awu oye ti na amadu ni megota obwa muti na ya no rese si yo meta me anya abra muti ni isi obara gwa o we kwa olu ya kwa onu ya yesi o ye ni no ke we ejetu aja magana mboze ogana manya iyo na aga me onye obura enwe onye obura ihe male mgbabasa ya na ọgba ọkụzụ mwa na onwe ya male oga onwe ebe nchoka ngba na ụmụ Chineke oga na ma anyị eje mwa mụ nne gị ebe ma ijesi bata iwe abụ mesị mụ mmanụ ya bụ nwanne m maka ndị na-ahụ ntụrụ anyị ọnwere ya pụta anyị megota gbọgụ njọ na anwụle mmelikọta na ahụ God na ọrụ m eruru anyị isi ka nka ba arụ nwanya nwazi anya isi ọbala rusisiwa aju weju ya yan wa ya maka imo rali esi wa aju weju ya maka ihe metoro nwadi yo ebe ọ dị ndụ ihe metoro nwadi yo no iti ya anya ume itizi anya ume aju weju ya anya gani ya we mewe ikego ya chu ye wuru ọkụ mmụọ ya ọ lara ụlọ iwe kpu ya aka ede mpe nwa anwa wee tụọ ọkụkọ ọsọ ọda na orimi na na kwa ede ba dọkịta grow maka ndị aka mo una abụ gị ebe onye gba ọtọrọ eti akara akpa mo beche gị na ele dị maka kene Chineke na ọgụsi ya iwe nwa ọkwa nnekwu ọrụ ka Chukwu lụrụ gị ibe ọkwa nnekwu ọrụ ka Chukwu lụrụ gị ibe ọkara ya na anya ọ bụrụ ibe niile na-akpọ nleta prọfet bụ n'anya ọ bụ ọkwa oh ndio ni wewe unachekina na ibu hata na mtu ngamo wao iwa anasoma BP anasubiwa na hoteli yako kangilie pipo na amua to